highlifeng.com. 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 highlifeng.com.
Good day, fans. Avambu Obieki Ugochukwu Steven, the CEO, Snoop Media. Igwe Okoye Ocha, His Royal Majesty, Igwe Ezichukwu Okoye Onye-Ocha, Ozo Ebubechukwu Uzo, n'Enugu Agede na Ụmụnri, Igwe Ezinato n'Enugu Agede, Ọwagoji. O mere ya nke ọma, ọ ga-awere successful. Nna anyị pụta die n'egori nke abalị, ịnenecha abalị ba na daytime. O mere magara night, o mere as in a lot of things. Ijele gbara mmụọ dị iche iche gbara. Na n'egori vidio a ka ife igwe mere. O igwe bụ ichile eze, igwe bụ igwe. Igwe ya aga ọ na-eme ife obodo ama na ọ na-eme ife. Inene vidio na maketa ya bụ ka igwe si awagodi ji. Igwe Ezinato bụ adreesị Enugu Agede, adreesị ndị Enugu Agede bụ adreesị ndị njikọ ọga. Amaara ya amalụ die na-ede na mba na-ede n'elu na-ede n'Igbo. Watchigodi vidio a, na-edegodi vidio a. Na-edegodi vidio a ka igwe si awaji. Na-edegodi ya. Thank you.
highlifeng.com.
anyị na-eti Igbo na tachi anya yọrịa ndị mmụọ ayọ ma ya zọrọ ya azọ ewụrarịa na asịsị dabịa bụ ka m wee je data egwu maka mgbasị ndị na nwatakịrị ndị mmadụ iche na mụ ya bụ barista kedu ibe ucheli ebe a sị na mụ jegoje abụrụ ya maka na mụ maala akwụkwọ mgbawa bụ ndị ejiri ọtọ na mụ jego ka m gwa akwụkwọ ka ndị bụrụ ya ndị a na wee kwechiri si mụ na aga ataba na o nwere ihe ọ dị na ana mbe nala ebe nye n'oge ụka ndị gara atabazịa mgbagwa gbara ọgwụ na dị ije mgbawa ka m ji dị na-ele na n'ụla mgbe mụ nọ n'ime ndị mmụọ mgbawa ka eji bụla akpanyagwa ya n'olu nke ọvọvọ bụ asịmụ ji etiwe egere ka ntiwe dị arụ egwu ezi na nwoke a na-atụrụ nwaanyị egbuola egbe nye hụ odogwu ike nyere ike anyalịra nwaanyị elu ya tụọ onye ime na ọ mara ibe na-atụ nwaanyị ime ana na-atụ nwaanyị ime ọdịnala na-agba eke arụ egbugbu ime ịmala ibe mgbe nwoke ji bụla ime n'ike ya bụ ibe mere ka nwaanyị amụta nwa ọ bụrụ mmadụ ọ bụrụ na ike erike o nwere ibe na-atụ nwaanyị ime nke nwoke na-eme bụ nke mmezu ọrụ Chukwu okike iwu maka na na-ekwuwo na nwoke ya eme ibe dụ aṅa tupu nwaanyị weligo n'ọbịa ka nwoke ji eligorowo na afụ maka na nwoke bụ chi ahụrụ anya ọ bụ na inelu anya enwere uge Chukwu na ndụ ana nwoke nwere ibe ọ na-emepụta narị nwaanyị sọsọ Chukwu na ndụ ana nyere nwoke ikike anagba anya ọghọ ọ bụzikwa na ana ka a ga-eme nya bụ ibe anagbara ana ọghọ nwaanyị ebula ahụ ime iwesoro mmadụ ikaba mmebe iwesoro amosu kaba mmebe iwesoro amụkpa ka o mee iwesoro ka iyi na oke obodo mesie nwaanyị ma mụ nwee n'udo ịmanụwo na ọ bụ ana na-akụ ọjị edọra mma na-agbalụ na ama agbalụ ya n'isi kodi bụ aja na ọ bụ n'ibe ahụ ka anyị na-agbaga ebi na-agba ndị mmiri ma ọ bụ ụmụ ọkụ ụmụ adọ ka na-ekwu okwu Melinaguti, I know Bosan, or Bulla Believer. Ego Fadata, Ego Weta, Ego House Weta, what a house was over 10 in the Wagadi. Let's see if the time. I don't
Okay, thank you very much. Igwe, I got to go to the new anthem. Ima no mo, malagi of. So, aye nyezi do, aye nyezi ebele. Ebele gebete. Akwa keba. Because I house sports. Ọkụ ire egosi wee vive siri vive ada erive a na-aṅụ mmịa n'obi ọma. Ada ọ sị n'ihe aka eme n'obi ọma na ntụnụrụ ya ga-akwụnye ọ ga-abịa osu. Agwasị ka anyị kperie ka Chineke nwee ike na-eprovaidịrị ya o wee na-eprovaidịrị anyị na-eprotektikwu ya. So ụmụazị wụsa igwe mere n'isi. Were eke iwochapụ anyị ka anyị karịa snow n'aha Jizọs. Dịka anyị na-awata ndụ na-arụ isi ike, ego na akụ na ụba, ibe ama nkwa anyị n'aha Jizọs. Ị na-asịkwa gọzie agụ n'aha Jizọs. Chineke gọzie David na akụ na ụba nke King Solomon Chineke. Ya wisdom ka ọ mara ihe na-achọ gị ụtọ n'aha Jizọs. Ekpere otu anyị si kpee ka ọ dị otu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị mara nke onye nwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke, ka ha mekọ nke mmụọ nsọ nyere anyị ugbu a na mgbe niile. N'afọ nna m. Si na-akụrụ ụmụazị aka biko kwụọlụ n'efe aka n'ọdị n'isi. Thank you, sir. What
Engineer Jerry Patrick Onokide, Ezedora Mma 1 na Mbrupu Kingdom, Enugu State. I am Igwezinata Adigona Mma for a long time. Why does it make transaction of land with him? Since then I employ him. So now what today on what I think I know earlier. Traditional agriculturalists. But I na computer. I computer when there or na ji na ana kwelu ji ugwu na Igbo so na ọ bụrụ ede other ones bụ ebute onye ọbụla eliwe mana eweta so aka na-achị obodo bido iri ji ndị ọzọ olicheze ya ndị ọzọ onye go permission ka onye ọbụla liweze ji na bịa declare gị ji ahụ ji ọfụ na Igbo ihe ma agwa ndị Enugu Agidi first na ndị Enugu Agidi adị n'udo ajụkọ onwe ọnụ sọpọtụ Igwezinata n'obodo na-emekwana ọfụma maka na enwe ndị nọ n'obodo ahụ ọzọ ejide ya ọfụma ịma na ọ ya adị mma.
Because
I
But all my spiritual father, all of people that will know my life, my friend. This is what my problem. When you saw what I'm there, I got to life. And you saw what I'm there. I got to look at the guy. And I got to and I praise it. So now that is the way. I'm not going to them to